A good number of the faithful, including the late Senator Oba, also contributed. Ndị be anyị unu nụzi ka Cardinal Nze kpọrọ late Senator Ifeanyi Ubah contributed. Unu mana nya bụ afa na-eso okwu n'ihu akwụkwọ tata dịka anyị furu ofu nwanne anyị nwoke a na-akpọ Ebube Anaedo na Nnewi ka ọ pụtara wee na-eti mkpu wee na-ebe akwa. Tata anụnwa a na-emepe Cathedral Church nke late Senator Ifeanyi Ubah bidoro wee na-alụrụ ndị Nnewi na Anaedo bifo ọnwụ wee gburukwana nya bụ nwoke. O wee bụ na ndị ụka dịkafa agbakọsịzịrị aka wee lụtọpụ agbazie anya bụ n'ụka nke bụkwanụ n'ọtata anụnwa ka a na-emepe ya na Nnewi na ọtụtụ ndị mmadụ bịakwanụ. Unu ya afụ ma Peter Obi, unu ya afụkwanụ ma gọvanọ na-achị Anambra steeti Charlie Nwamgbafọ Soludo, ndị echichi karịrị akarị, ndị chikwanụ Night ka nkụ, ndị Reverend Fada ka nkụ, ndị bishọp ka nkụ, ndị ụkọ nyaefa mmadụ jupụtara n'igwe n'ụlọ ụka tata ma ndị igwe. Unu ya afụ ọtụtụ ndị mmadụ dị iche iche ndị Igbo jikwanụ wee biri fa zuru ezu na Nnewi tata anụnwa a na-emepekwana nya bụ ụlọ ụka. Mana o nwezi ife anyị furu n'ihu akwụkwọ nke ọtụtụ ndị mmadụ bidozi wee na-atụnye ya ọnụ dịka anyị furu ofu nwanne anyị nwoke a na-akpọ Ebube Anaedo na Nnewi ka aka katara ụka enweghọzi ndidi ka ụka gbasaa. Ọzọzi anyị fụrụ bụ ka ọ chịziri mbuutu ya n'aka wee yiri akwa Night ya weruzie okpu ya wee jide n'aka wee sị na ọ ya akazi na ya akachago na ndị ụka kpasudie iwe wee na-ebe akwa wee na-akọrọ ọha na eze dịka a na-emepe nya bụ Cathedral Church tata anụnwa na Nnewi na ya nọkwa n'ana wee na-eche ka mgbe bishọp na-ekwu okwu ka a kpọkwa n'afa late Senator Ifeanyi Ubah ka a gwa ndị mmadụ na ọnya bidoro wee lụba chọọchị anụnwa ma kwunyekwanụrụ ya ugbu ekwesịrị ịkwụnyerie ka a na-aka nya bụ ụka na ya anụghọkwanụ ka a kpọrọ afa late Senator Ifeanyi Ubah. O wee si n'ime ụlọ ụka wee pụta nke bụ na ọtụtụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-akọ ọtụtụ ife. Ụfọdụ sịrị na ya bụ nwoke ṅụrụ mkpụrụ mmiri, na ụfọdụ si na ọ na-alahụ ụra n'ụlọ ụka na ọnụghọ mgbe a kpọrọ Ifeanyi Ubah afa. Ụfọdụ si na o nwere ike na ọ bịaghị ụka n'oge na oche eruteghị ike na ọ nọ n'ilo na o nwere ike ịbụ ife na-ewe ya iwe o ji wee chịla akpa okwu ya n'aka wee pụta na-akpọrọ Senator Ifeanyi Ubah afa. Ụfọdụ si na akpọghị ya unu nezikwa n'anya ụfụ na ụfọdụ ejego bochapụta nya bụ vidio mgbe Cardinal Nze kpọrọ ya afa wee si n'oso wee kọntributu kwanụ ka esi wee lụ nya bụ ụlọ ụka. Mana ụfọdụ ndị mmadụ pụtazi wee na-asị na ka Cardinal Nze si wee kpọọ Senator Ifeanyi Ubah afa na ọhụ ntu o kwesịkwa n'isi wee kpụ ya na ka o si wee gbaa afa ahụ na o kwunyeghọrị ya ugwu asị onye bidoro na foundation wee lụba nya bụ ụlọ ụka. Unu n'anya unu ya afụ foto ntiri mgbe late Senator Ifeanyi Ubah na-alụ nya bụ ụlọ ụka. Mgbe ọ na-abịa a na-alụkwa nya bụ ụlọ ụka ọ na-esecha foto damisi na-alụnyitego nya bụ ụlọ ụka ọfụma etinyegori oche n'ime ụlọ ụka ahụ bifo late Senator Ifeanyi Ubah wee nwa damisi ọ kọntributu ọ bụ na nọdụ 3 ọ kọntributuru 2 bifo ndị ọzọ wee kọmplitizie ya nya mmasị na ọnya nwa lụchara ụlọ ụka si hapụzie na agbara ya penti wee tinye ya oche and o nwekwara ike ọ bụ na onye zugo ndị ụka ego niile a ga-eji wee lụ nya bụ ụlọ ụka bifo wee bụrụkwa na onye nwụrụ anwụ na ike ndị ụka na-akwụzi kọntraktọ ụgwọ o wee na-alụzi. Ndị mmadụ wee na-asịzi na ka Cardinal Nze si wee kpọọ late Senator Ifeanyi Ubah afa na ọ bụghị ntu a ka o kwesịrị isi wee kenie ya na-ekwesịrị at least 1 minute onye ọbụla akwụrụ ọtọ silent onweghị onye ya na onweghị onye ya ekwu okwu ma ọ bụ feje bute akpati ozi Ifeanyi Ubah bubata ya n'ime ụlọ ụka emechazie ebupụkwa ya ma ọ bụ ntu emepere ụlọ ụka tata anụnwa bụ 14th of January 2026 na fa kwesịrị ije na nke late Senator Ifeanyi Ubah on 13th of January 2026 bụkwa on Tuesday jee n'inyi ozi ya kpere ya ekpere fere ya mmiri nsọ iji wee gosi na ọnya bụ nwoke ebido na foundation wee rugota nya bụ ụlọ ụka na ụdịka ugwu fa kwesịrị ịkwere ya na fa akwụnyeghọrị anya na ka Cardinal Nze si wee kpọọ ya afa na ọ bụghị ka o kwesịrị isi wee kpọọ ya na mgbe ahụ ọ na-akpọ ya afa ahụ na o kwesịrị ịkọ akụkọ gbasalụ late Senator Ifeanyi Ubah gwa ndị mmadụ na onye a bidoro ụlọ ụka na si nekwo level ọ rudebere ụlọ ụka bifo ọnwụnwa na fa na-ekenekwanụ famili ya na fa na-ekwunyelu ndị bie ka mkpụrụ obi ezuru ike na ndokwa na onwe ka o kwesịrị isi wee kwudi okwu na ọ bụghị ntu o si wee kwudi okwu ka o kwesịrị isi wee kwudi okwu na fa amakwa ife bụ mmadụ iwepụta ego na ọ bụrụ na Ifeanyi Ubah atinyeghị ego ebe ahụ na o tinye less than ka akpọzie 50 million ma 40 million naira na ọ maka na Ifeanyi Ubah anwụgo ka fa si wee weruzie etu anụnwa wee kpaa afịa na ọ na ndị be Ifeanyi Ubah na ọ na fa anọghị ya na nwunye ya na ya na enweghị ukpe ekene fa kenelu ndị be ezinụlọ be Ifeanyi Ubah na ife fa melụ na ọ dịghọkwa mma. Ife nnukwu na kọmentị ka m na-akọrọ unu ebe ụfọdụ na-asị
na as far as na-akpọkwa n'afọ ala Sinetọ Ifeanyị Ụba ebe ahụ na o sokwa na ekene na enweghị ntu ọzọ anyị esi wee kene ya iche nọ ntu esi wee kenekwa ndị ọzọ ka esi wee kene ya na ọ bụghị sọsọ ya bụkwa na ife kontributuru eji wee lụkwanụ ya bụ ụnụ ụka na-enwere ike onwe ndị ka weta egori wee karịa unu mana ndị ụka na-enwere ike onye a na-alụ firiri ejekwa na azụtị onye ahụ na onye agha alụ na ohe weta ego na-analụkwa onye ọzọ na-eti na akpafa ahụ eju eju na-eti ọ na-adasịsị na ohe eju eju amakwụkwọ m ife mfụkwa na kọmentị ka m kọrọ unu na unu ya egezi ka Kadinal Nze ti wee kenekwanụ lee Sinetọ Ifeanyị Ụba nwanne anyị nwoke onye nke pụtakwanụ n'ihu akwụkwọ wee na-eti mkpu a na-akpọ Ebube Anaedo unu mana ọ bụkwa na o meghe onye bụ mkpọtụ na enweghị onye ma na ọtata anụnwa ka a na-emepe nya bụ Cathedral na Nnewi ike ọ bụrụ etu a ka Chineke chọrọ ka esi wee marụ na Ifeanyị Ụba sokwanụ wee bido ịrụ nya bụ ụnụ ụka na ọ bụrụ na o tighọ mkpu ahụ nwekwa onye mụ ife na-eme enwere ike o mechazie ndị mmadụ abịa bugharịba dị news mana ntụ o tiri dị mkpu ụnụ afọ na nya bụ news kpoziri ọkụ n'ihu akwụkwọ ndị mmadụ na-ekenekwa ya one side ụfọdụ sikwana na ya bụ nwoke na ọ ṅụrụ mkpụrụ mmiri na ọ na-aṅụfe oke na ọ na-alahụ ụra n'ụlọ ụka na ọnụ ka a kpọrọ afa lee Sinetọ Ifeanyị Ụba mana nke bụ eziokwu bụkwa na ya bụ ụnụ ụka na ọmakakwa ya bụ ụnụ ụka o bukekwa unu n'anya unu ya afụ na ndị Katọlik chọọchị na fa jupụtara na Gracia ya mmadụ karịrị akarị ndị fada bụ ajadonana ndị Reverend Sista karịrị akarị ndị bishọp ndị ụkọchukwu fa jupụtara ejupụta na ndị na-abịazikwa n'ụka ndị otu anyị mmadụ ka nkụ anyị na-ekene onye ọbụla ma ndị tụnyere ọkpa fa ji wee je ma ndị tụnyere ego eji wee lụọ agba ma ndị bido foundation Chukwu gọzie ezinụlọ unu ncha ma ndị lụtọpụrụ alụtọpụ Chukwu gọzie unu na odọkwa izi mmadụ iwepụta wee lụọla onye ọzọ ife n'ilo odọkwa izi nwekwa ndị ọya bụrụ fati kafa were lụọ họteelụ kafa lụọ free station kafa wee lụọla ụmụnne fụnụ kafa nyelu ndị aka ọ dịghị izi nnọọ mmadụ iwepụta wee nye ndị ụka ebe ọ bụ na onye si wee kwado Obinigwe gọzie unu mmaji kwuru mmaji ndị bịakwanụ ya bụ ije anyị mana unu na lụrụ n'udo na ọṅụ na-enweghị nsogbu ka hapụ unu ka unu gee ife Kadinal Nze kwuru ebe a udo chịkwanụ si ata n'oke eke ụta si ata n'oke afọ ụta na onye agha atakwa n'ụta abụọ ọnwụ na ọ bụrụ na ọnwụ egburughị Ifeanyị Ụba na ya bụ ife agha adịkwa etu anụnwa. I asked him to preside at this mass. My predecessor started this cathedral. I continued. And a good number of the faithful, including the late Senator Ụba, also contributed. But because I wanted a connection between me and my predecessor, he ordained my predecessor a priest. He confirmed me in faith. And I chose the same day of his episcopal consecration for my own episcopal consecration. So I want this connection to continue. Unu nụzi n'ife o kwuru na ụfọdụ ose na ntụ o si wee kpụ ya contributed nya ma ndị aso wee jide umbrella na-esogharị ụkọchukwu ma ndị na-efe mmiri nsọ ma ndị so wee dozie eche n'ụlọ ụka ma ndị na-ese ife onyonyo ma ndị so wee penti ma ndị so wee bute simenti ma ndị so wee lụọ arụ na fancha niile bụ contributed na ọka akwụnyelu Sinetọ Ifeanyị Ụba ugwu nya at least kwuo okwu maka ya si Chineke na mkpụrụ obi ya na ndokwa ka obere akụkọ gbasara Ifeanyị Ụba ka o si wee bido ilu nya bụ ụnụ ụka ka o si wee tụpụta alụ ma ọ ka fa bụ ndị ụka si wee tụpụta alụ Ifeanyị Ụba wee sọpọtụ afa na ife a na-enye ya anya ka okwu na ọ bụ ọkwanụ ntụ o si wee kwu ya ka o kwesịrị isi wee kwu ya marụ na amarụ na Kadinal Nze ọ bụ ọkwa na Nnewi ka ọ nọ ndị ụkọchukwu nọ na Nnewi nya ndị bishọp fa bụ ife melụ Kadinal Nze invite o wee bịa ife ederie bụ ife ọ gụrụ na unu ya atọ ụta unu ataba ndị isi ndị nchụaja nke nọ na Nnewi efanwa ka unu ya atọ ụta na ọ bụla Kadinal Nze